ga-eje ebola nwanwụ onye nọzi nwayọ na onye nọzi nwayọ gbagidebe onye ji nọzi oge oge ana anyị bịara ụwa ka anyị zụla abịa na abụọ na-agbago ọ bụrụ onye bụ ụzọ ji abịa anya na-ebu ụzọ na ọ bụrụ onye bụ ụzọ ji n'ụwa na-ebu ụzọ ife onye bịara ka ọ zụrụ abụ onye a ga-ekwu mgbe onye ahụ ji ana ụfọdụ jere ime abịa kababụlụ ụdarị na ụfọdụ bịara ime abịa kababụlụ garị gola azụ ụfọdụ ga-egola azụ gola anụ golo garị golo paradise nawa ụmụnne m onye ji ụgbọ n'ụwa onye ga-ebiana iwe onye ji wee bịa n'ụwa onye ga-ebiana ụwa bụ onye na-asị ụwa ya ọmarụ na ụwa bụ onye na-asị ụwa ya ọma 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 ụwa bụ onye na-asị ụwa ya ojede ụwa bụ onye na-asị ụwa ya ọma ije n'ụwa na-asị ụwa gị na ụwa bụ onye na-asị ụwa ya ọma ụwa bụ onye na-asị agụnya na ụwa bụ onye na-asị agabịa na ụwa bụ onye na-asị ụwa ya ọma ijele nwa na-anara data ụwa bụ onye na-asị ụwa ya ọma onye na-asị ụwa gị ojede ụwa bụ onye na-asị ụwa ya ọma